Obulu zamoze kene mun. O na no ne beses pa ugwa kuna na gulere. Agwa mun sunu wala no kum malo yambu. Okene ne kum wala yo na me. Mo wone kuro kamade. Mu gwalun sunu na iwa bona anyilu na anyi. Iwa bona bunu na net bagoju na unu me kamale. Agwa mun sunu na madro ne va o. Adram ne va o, adram ne va ase. Nna ngwala mun sunu ne uzi uka idele ja wana ogu. Lo maka idele ja wana ogu. Ndị dibia ma ndị pastors na mụwa na-emeze na chụrụva customers ka ọ bụ na mụwa ekwuwe na abụrị na m kwesịrị nchọ ngwa mmadụ ụdị okwu ahụ nwanne kwu na net na m kwesịrị mbịa mkpọ onye anwa ya abịa be m ngwe nya ọ na mkpọrọ ya na fon na ụtọ na-ekwu ive niile na public na ọ dịrọ mma. Ive ndị ekwu na public bụ na azụ na-ekpudara ime aka maka na enwele kọndọktọ wee nye onye ala ebela aka vele kpọtịa wee nwere bus stop. So na ive mụ na chimu kwutere ka m na-eme, ive mụ na chimu katara ka m na-eme adịmeme nke mmadụ. Onye bụ na fesi iru ọrụ ya mụ na omeme gịnị mụ na ome fesi iru ọrụ nke m. Dibia ka m na-eme. Ana m akọjọrọ nwoke, ana m akọjọrọ nwaanyị. Iwe na-eme bụkwa eji adịla Igbo mma maka na mgbe gboo ọ bụrụ otu anụ eji eme dibia bụ anyị ji emezi dibia ka eji eme dibia na mgbe gboo. Mgbe gboo bụ ọ bụrụ ife na-agwọ bụ isi ọwụwa. Ịbịa bụ onye na-agwọ avọ ọlụlụ ọ gwaghị na ọ na-agwọrọ avọ ọlụlụ na iwe na-agwọ bụ isi ọwụwa. Ịbịa bụ onye na-agwọ isi ọwụwa ka ọ gwọọ gị avọ ọlụlụ ọ gwaghị na ọ na-agbọrọ ha na isi ọwụwa na avọ ọlụlụ ka ọ na-agwọ na okeke bụ ya na-eme gịnị na-agba avọ ọlụlụ. Mana kịta dibia na-agwọ ntakọ na-agwọ mbịakọ. Dibia nwere dibia na-amara agwọ kịta. Essential ka njụ ugodu unu ihe echeke mgbe na-agwọ ahụ ive n'one ka ibu n'isi mgbe na-agwọ ahụ. Mgbe na-agwọ ahụ ive n'one ka ibu n'isi iji nwapụta ọbụla ndị nwa na-awụli ndị Igbo capital. Ihe agwọ ive niile dị n'ụwa onwerozi nke na-amara agwọ. Ị na-ebu ive niile anwa n'isi ọ dị gị n'isi a ma ị gara ahụ ịmara ahụ. Ijela ahụ ịmara ahụ ị na-ebunwe ive n'isi na-ebunwe ive niile n'isi ma ị gara akwụkwọ ịmara ahụ. Dibia kịta na-agbachazi everything. Isi dibia ọmala Oke Ite agwọ gwa gị na ọmala Oke Ite agwọ. Isi dibia ọmala udu akọ mbele agwọ sị gị na ọmala udu akọ mbele agwọ. Ijuo dibia ọmala mmele akọ n'okpota agwọ sị gị na ọmala agwọ. O nwerozi nke ọ na-amara agwọ mana ịbịa na famili onye ahụ nwere onye nwere ego. Ịbịa na famili onye ahụ o nwere onye nwere ego. Azụ na-ebido n'ụlọ emele gịnị amale mma bifo apụwa n'ilo. Ọ bụrụ na ị nwere ezigbote ọgwụ na-agwụ ezigbote ọgwụ bụ abịa na famili ga-avụ ya na-arụ famili gị. Ka ị na-agwọ Oke Ite na-eme mmadụ a na-akpata ego. Abịa na famili ga-agwọtakwa mmadụ na-atọkpatara ego na famili gị. Ọ bụrụ gị mere ndị a akpata ego. Abịa na famili gị enwekwara ike ngụ mmadụ na-atọ gwọta mmadụ na-atọ sogbukwu mmadụ na-aba sị na mmadụ na-abụ bụ n'aka gị nọ gị gwọchara ebe ọgwụ akpata ego. Amamve ọ dịrọ. The reason o ji eme ebe na-abịa ma onye ekwu okwu Oke Ite nsị na me na-agbọrọ onye ekwu okwu nke nsị na mana the reason bụ na gịnị a na-eme agbọrọ ya ka m pụtara ụwa apụta m n'ụwa kwude nna m na-agba ọgwụ. Nna m ji ọnụ agba m sị m na Oke Ite nzi ọsị m mamala Oke Ite nkwu ọsị m na Oke Ite na ibe eji agba Oke Ite na agwọọlụ gị ya ịmaliwu nri na be gị. Nya ka dibia apụtala 60 o buli ite 5 debe 6 debe ọ sị gị na ya na-agwa Oke Ite.
ịbịa na bịa oke ite ahụ ya ọsị na oke ite dị chive niile ahụ asụkwa na ọnya wọlịlị ka agbalị ọga ngị nwa bụ dibịa oke ite na-abọdị na be ngị bụ nwa bụ dibịa ịgbaala famili unu niile ya agbaala na mgbe ọ nọgwara nwere ya na onwe n'ebe oke ite dị ive ji eme oke ite dị nnekwuru nna oke ite a na-adịrị ọnụ ụlọ nye ka ngị bụ dibịa asị na Igbo na oke ite debe n'ime ụlọ gị ngị na oke ite na-anị na-agba afọ ịchọ nkwadoro mmadụ ọgụ ije n'ebe oke ite dị nkwadoro mmadụ ọgụ onwe gị ka ị na-awụlị na ọ bụrụ anyị bụ na ọ bụrụ ndị Igbo ka ị na-awụlị na onwe gị ka ị na-awụlị onwe gị ka ị na-awụlị ịmala ibe na ịmala eme gba nwanne gị na ọnya ka ịmala ọ bụrụ ịmara eme ihe amalị onye mala eme iziga ebe onye mala eme otu ahụ ka ụwa dị onye abụrụ gị akpata n'ego na dibịa chukwu si na akalaka gị bụ dibịa bụ akalaka gị ihe akpata ego ihe jirigodo otu anyị na-aga onye idugoluduga na be dibịa ọzọ ive nwa agaala ya n'iru bifo na-eje be dibịa nwa ga-akpọ ngị nwa bụ onye ezigele na be dibịa nwa na fon bifo na-aga be dibịa nwa mmadụ eketa na onwe ndị ya elichesị ka valichi ụzọ onye pụtazi gị nalụ ya 4 million naira ị nalị 4 million the reason iji analị 4 million abụ na onwerezi ọzọ ya elita n'aka ị nalị 4 million naira sị na ịgba ọlị ọgwụ onye agba ọsọ nye agba ọsọ ma ibe ada eme oke ite nwere ọ na-agalara ọnụ ibe ada eme nnukwu oke ite nwere ọ na-agalara ọnụ iji si ike nwa avụ oke ite ọ na-agalara ọnụ ma o nwere dibịa ọbụla na-asị gị na ya na-agba oke ite ọbụna ọ na-agụ ya bụ eziokwu ọbụna dibịa nwa na-agụ ya oke ite anwa igwe ogologo ọgwụ gị kpụrụ gị ọgwụ gị bụrụ ọgwụ asị na bịa pụrụ n'ihi ọgwụ anabeghị ntụ onye gị iwu dị n'ihe buchetarali ọgwụ azụ ma ọbụna ọgwụ ahụ akpawa ike na be gị bifi bụrụ dati oke ite na-apụ oyive na-aga proses a na-aga n'oke ite bifi bụrụ oke ite na-asị na bịa dibịa na bụ dibịa ya agbaghị ndụ ị nọkọtakwa bụ na-etokwali oke ite a na-abịa okwu oke ite nwe na-ebu gị bife ọbụla ịbụ na oke ite ngị bụrụ ọ ya agwa gị aga ọgba gị ndụ bifi bụrụ oke ite asị na bịa na-apụ ma kịta bụ onye ti aka n'ike ọsị gị na ọja wabịa n'okwenye gotiwe eji agba oke ite onweliwe tie n'ikwe jide ego ndị mmadụ na-emebili mmụazị ego mmụazị na-avụrụ avụ nwatakịrị na-agwakọ n'ọvụrụ ka o ji ime onwe ịnọdụ ebe ị nọ kwụsacha ego alụ ma bụ nwatakịrị nakwa ule nke ọ na-anyị n'alị analị echi na ibe n'ebe eke n'ebe oke ite na-amara anya ọla na oke ite bịagodo tata biwa enye gị 4 days oke ite bido ọlụ ma kịta bụ na o nwere onye jesiri be dibịa jebe dibịa na-agwa na amoosu ji oke ite ya na ugbemeji oke ite ya na ọ dịkọnyere nwaanyị ma aga n'ebe oke ite anwa dị na ọ dị ka nwaanyị ya dị nọ na nsọ je n'ebe oke ite dị nwanne m ibe niile ahụ bụ asị asị oke ite a na-asọrọ nwaanyị iyi ya nwaanyị je n'ebe oke ite ndụ mgbe aka oke ite ya ebidola vụrụsiwola ike iyi ya nwaanyị aga n'ebe oke ite nọ mgbe aka oke ite ya ebido mee gịnị lụsiwola ike amụsọ na-agatara n'ebe oke ite nọ maka na ibe a na-akwakwe na ite ahụ ị na-anya eji nwakpo onye oke ite ibe a na-akwakwe na ite o ji adị n'aja agụ ebe ọ na-adịbere na berengara na aja agụ ka ọ na-adịbe oke ite tirapụcha na mmadụ wee bulie ebute original wa na ebuli ọ nataba n'ụlọ o jide famili na chụkọ kpuchepụ ebe ọ na-adị bụ n'aja agụ cheki ọgwụ na-adị n'aja agụ kelego jide gị ka amụsụ ijide nwe amụsụ jiri ezuru njide nwe o nwere nsọ ma ọ bụ ịbịa na be m nwanne nyaahụ si m na ya gbawa oke ite na ọgbụwa oke ite ngwa na-atọ oke ite alụrụ ọrụ ọbụna amụsụ na-ejide oke ite anwa mmụọ ya mụ ọsị na ịbịa na be m bụ ka mgbọrị ọgwụ amụsụ nche anya ọchịchị sị ya onye gwọrọ ụgwọ gwagwara gị n'oke ite ka ọ gwọrọ kwasị m na oke ite ka bara sị na ma na-agbọlị nwa kpọ ya gwa ya na oke ite ya na-emere anya ụlọ n'ibe amụsụ ụlọ oke ite na-eme nwaazị kwa akwa nwatakịrị ọnụ akwa nwatakịrị mele emontu nwatakịrị na-ekere eme emontu ka nwatakịrị na-ekere ome tumus ọnụ akwa ya odogbo nwatakịrị ahụ oke ite a na-akwara akwara akwa mmazi a na-akwara akwara akwa ya bụkọz nwatakịrị kwa akwa na-akwa otipu ume nwatakịrị kwa akwa na-akwa oke ite etipụ ume